All right, I greet you all. Please gain this video. Unu ga-afụ na ndị ọdịnala Awka ezukọna welu mee video wee si gọọmenti first step go aside fa na nwa tamper or venture into tradition maka na ọma ndị mma ọkwa ịfụlụ ya. The same time ndị ụka apụọ na grupu onwe fa ịmara ha bụ ndị otu Gibson Nwosu and ndị otu Soludo. Now ife afọ mbela akwa na-achọ ime kedu ife na-eme now? Gọọmenti ekwuena na ga-ebugharị date akalụ mbụ ndị ọdịnala because na ndị ọdịnala kwụ witi ụzụ Awka onye nke bụ gịnị Austin ndị Igwe ewelu ka na ga-eme ime Awka na everything from 18, 22 and 23 of May. Keta a na-achọ ka ebugharị anya which is a taboo na anaghị eme n'obodo maka na eze mmụọ ga-ekwu mgbe a ga-eme ife n'obodo. Ọ dị ka ili ji baita n'ụkpọ aka ili ji o ha na-akpọ gịnị ịgba ọkpa na-akpụ nkwọ emere anya ya oluela o nweghị ife gbasara ndị ụka gbasara iri ji n'ụkpọ. Mana kịta now have you seen na politics has take place? Kịta ndị otu Gibson Nwosu na work with Soludo how to arrest people. Why na ndị otu Austin ndị Igwe na afụgidigba how to pechiri ka ifele hapụ ime odogwu. Kịta wee masị nke ga-eme echi nwanne echi na-aba month of May or for gịnị 18 days ọkpọtụa. Okay, let's say now na-emeziri na Austin ndị Igwe arrest. Wetin go be the fate of ndị Awka? Olu echi na asị na Gibson Nwosu nwụrụ anwụ. Wetin go be the face of ndị Awka? Geenụ ntị. Gibson Nwosu, from my inquiry, I know na age gị na-abụ 90 years plus. Kedu ife na-azụ again? Secondly, ịbụ onye ụka, love ihe ụka, na-eme ihe ụka, why can't you focus on your religion and rest? That's what I believe. Ndị be anyị na-asị welu nke Chukwu nye Chukwu, welu nke Siza nye Siza. Ebe isere ebu nke Chukwu na nke Siza adịrọ mma, ịma njiri Baịbụl wee chia ndị ọdịnala ka ọ bụrụ na ka isi eme. Yes, maka ndị gboo si na aka malụ nzu adịrọ amụ unyi. Awụ confirm onye ọdịnala mmụọ nnọtara ntoro ọdịnala Igbo emesi ike njibụla ezi ikuku aka chọkwa ogbu ajọsụ ma ogu. Ọ bụrụ na ya eme ihe ụka, why can't you quit and quit for better ka ọ ka nwee peace? I know why I'm saying this. O nwere ike say no, you're right, but when you're right because people's problem, why can't you quit? Ebe ọ bụ na ife afụfa na-eme na ị na-eme, unless you want to succumb and be like them, total submission. Ha gbuo ọkọ igbuo ọkọ, ha nie mmadụ na ndụ inie mmadụ na ndụ, ha taa anụ na ndụ ịta anụ na ndụ. By then e bụrụ hardcore onye ọdịnala because na igwe ship bụ ife ọdịnala. Ọ ife a taa mebiri ọzọ tin n'ala Igbo until ndị ụka na ndị gọọmenti bụ anụ ọzọ gasa taa ọzọ ndị ụka taa somebody ga-echazi ọzọ na bie ka ihe Thanksgiving n'ụlọ ụka. It's an error. Enweghị ihe ka mma niile ife wee mebisie. So please share this video, tag Gibson Nwosu specially and Rose Awka. Please Gibson, please sir, withdraw ka peace dị n'Awka.
ebe ọ bụ na ịbụ onye ụka na-eme efe ụka ụgwọ ọrụ gị dị n'eluigwe ọ bụghị n'ụwa ịma ihe wee shi ndị mmadụ ya wetakwana gị ihe a m kwuru na mana truth be told let peace reign and ọdịnala chibu onwe fa. Yes, please stop calling Soludo ka ọ bịa ka agha saa ọka tata Soludo anụ isi ọfịa ọ gbasara ihe ọ kata ya aghasa ọ bụghị isi ọfịa. Soludo na-achị Anambra based on vote atụlie ọ bụghị on merit. So that ị na-echekwara Soludo ji power to give certificate ka be na gị gasa. Count your age 90 years plus. What of oluzie next 10, 5, 8 years ịbụrụ onye nwụrụ anwụ kedu ife ga-abụzi faith ụmụ gị nọ n'ụlọ. Please let peace reign. Stop calling Soludo gifts nwosu. Let peace reign. Ndị ụka mee ife ụka, ndị ọdịnala mee ife ọdịnala ka ọka wee bụrụ ọka. Failing to do so, gọọmenti ga-aghasa ọka ndị mmadụ enweghị ife akụkọ. We are watching and waiting to that 18th. Hear my advice and make peace in Awka. But if you refuse, ndị a na-akpọ elengonwa carry on Soludo udo adịghị udo dị oge emesịa ọka gasa agasị na gipsi nwosu ya na ụzọ ọka gasala ọka mana by then ndị mmadụ ga-afụ what to use to talk. I greet you all. Authority. Government can you mark Babangida authority Nigeria? Igwe alo. Economic Igwe no here. Umare ne magewo gelongo. Enwe ike Igwe kele me ko Igwe. Even to Igwe can Igwe male Igwe no ofia. You're very courageous man. One point you make here back and talk to emphasize. Oya kuna no ibe bobo ni echiliese. Government are chasing. You government never recognition. President Arobo na government are appoint. Unless of them the crisis. Government is caretaker. We will allow election. Peace will return back to the society. Amen. So Arobo na chase. Oyo bodie tileso chiwo bodie. Amen. Na bo wala na eri iwe na emibe dunia.